what is happening in the life of Jerome today. Magana ya bahan kiti hane ezuzu. Na ya putago chiputaru Jerome wegu oputa yoba biko. O yonkiz akane kuno yonkiz oputa yoba nke amadem no yensuka ko. Oh, that second ayi obia so was yensuka. Sine ya boye no amadem I don't know. Ama na Jerome boye yensuka. So was e bai. Mba. Okali yo biko ka mgbirigba yo ya na nti. Now, oppose God while ogigi wodi okwu. If ogunna na ologe, Jerome have admitted not that I do okwu. That is my high creature and video, my mind, my hotel. If we go to police, what will be a coya, you can't see him. The reason why AJ petition for him to attend that practical apology, not to hear Okweribuni's, hear many Zabra apology. Can you kill him when you have a pastor? Yeah, but my husband, Angel, Yana Chineke, Josina Jello use. Ozu gini ki na eje bia jere Nigeria ozu na Sambisa forest. Religion ga eme ga tacha afu nweta ihe nweta no wa asị gị na God nyere gị. Which God? God na produce akwa. Gedi God na-enye gị ife. God na-enye gị ife mmadụ ibe gị lụ na China. Ka God na-enye gị. God nye go phone gbo nna gị ji akọ nuche wee lụpụta. Maka na iliri phone gbo rijuo ya afọ. God bụrụzi ihe nye gị ya. Design you or you are a God. The meaning of that God in that Bible, I told you that it simply means government of the day. Call me in time of trouble, I will answer you. During the war, we call God in time of trouble. Did he answer us as in the they won us in the war. They defeated us. During Peter Obi and Tinubu as Christians, you call God. Did God answer you? The answer is no. During COVID-19, did God answer you? All the whole God house were locked up. Ordered by man. Man ordered churches to be locked up. The whole religious house is aboche during COVID-19. And you still believe inside that Jerome, Pastor Jerome, about God who will give him. Now he's in a daladio. So he daladio, which means no again what Jinaka get we any about Jesus. You see why I'm telling you people under Abulush. If you follow these people, you end up on the way. Reality hit again now on Romabia. Oh, but that's near the Lado. Can you see the Ado Web of Monson? You couldn't imagine. Monson had the Ado. Elijah Enugu Walaina Buhari Bumezaya. Oruzeka Jamie interview or say in spiritual realm. Buhari was a good man. Ma Bokwaru Nike. Mbolando kick and office member and asking a meme was. Ma Bokwalando kick, Omo Jesus, Ma Bokwaru Nike. Now, when I work about Jerome, reality hit gear. Oh, for gonna quite chocolate the analo, or sneer the lado. Keliki said as the ado. Holy Spirit another ado. As soon as his word is yes and amen. Onye kamado bo ebo no Jehovah uho obodo. Nwa Jehovah possess near the lado. When never got that word with the same day higher work na Jesus here go ya. The same people now, when you have one Jesus here, where you will police they will still confess and have that do. TB Joshua and you hope Jesus here, America. His hotel collapsed and covered 260-something people. Adoration, Elijah, and Jesus hope every day. Jesus again, go to park and take a. They are just looking for money, jobless people. Hopes that have never invented anything to save a pregnant mother today in the Western world. One father of na get a dim when all God depend on Chinese that does not believe in Jesus to put to bed through CS. One father no na ni get a dim choi mo all God depend on Chinese people to pour more. Ndiori ndi okwas ndama ndi ashindash agwa na reality hit egi. Reality hit go Jerome, he surrendered. Not that I do. Me pone suno mo nwa ebe ayi na agba ashawo. Ndị no na di, not even young girls. Oboness na ha na eme hook up. Odo anya no generally ihe na emezi gida because of no ọrụ adoro. Because ụmụaka agada nwa ha soro nwoke lalụ nwoke nye 30,000 a night. Mgbe no na trebe ya alụ ọrụ 30,000 a month. Kama oje na nwu ọgwụ ike. Eyota.
ọ bụ na ya akụ when gị na married woman agba akwụna ikwuala ọnụ na ịdalado okwu ebe Jehova niile che nke ndị su nke ndị agha so n'ime gị ekwu okwu otu a ka anyị ga-esi na-esofa onye n'ime ha kọrọ enye anya mpụ anyị adọ ya vamvamva ha enweghị power ngwa gị na Jizọs bụ na nsị anyụrụ anyụ ka ya mma believe me here just ihe ndị ọcha bịa werie gị bukọrọ Amadioha dịbe nna gị bukọrọ ihe nọ mee gị ka ị dị inferior mgbe na ndị Kanu bido tiwe mkpu a sị na ọkwa arụsị ndị Grik ka unu na-ekpe elu na unu na-ekpekwerizie ewu so arụsị ndị Grik na onwe egbe dị ka letter J as of 500 years ago. That letter J was founded 400 and something years ago. Google on by nwoke Italy. And we're like the word of letter J as of 2000 years ago. Abiana Agwagana, Jesus was founded 2000 years ago. Jesus was founded 2000 years ago. Oh, one in office member from stapler no one to phone. Here ni nebo made in China. Na ni made in China. Made in China onye oji ikpo foto ndị China kpo ihe ni na for prosperity. Onye oji ikpo foto onwe ya n'aka. Onye oji ikpo foto n'aka. Asi ya wene foto enu. O wene foto. Na ihe onye China kpo n'aka for prosperity. Na onye oji ewene na picture enu. Amaram n'oge me ya o. Amaram n'oge me ya o. Mbum neti n'ihe onye iberibe China chi ngwa ọgụ n'aka na ihe wepụrụ bịam na China phone a stamp a stapler ọ dịghọ na Mzụwani niile ọ dịghọ na Enugu Ezike ọ dịghọ na Nsụka Baya ọ dịghọ na Edemu ọ dịghọ na Ezeagu ọ dịghọ na Ihamufu o nwere ebe ọ dị ihe nwere bụ mma agha onye ibe the whole Ezeagu as a whole, and when they produce it as big as Ezeagu is. As big as in the and whatever I look at and only you the Nigerian no Kaka Jesus goes there and is in near the China G there. Nay, near na wall of China, and one appear. If any Nigerian office may have war that Katanabo China made in China. Me have war, the any Nigerian office member. My end on the child of Butelmo. Any now, my ink, my car. Pancha made in China. Penina never. Power bank made in China. Cord made in China. Matter Jesus or Hey Roboge Buchu no foof. O Hey Roboge Buno foof attaches Chicago Gana. Ah, pound as your foof undi baby. Habagolia does says the Amosu Bialita high winch. Buru Jesus Biata high winch. Cripple our sense from production. Web brain from here. You ne better gozi again. Goziemu na ego mmadụ na-produce nu. Jesus goziemu ebe ọwụ mmadụ na-produce ego. Machine eje produce ego is being manufactured by somebody like me and you. Mụ na ga-abụrụzie ndị Jesus ga-enye ya bụ ego enye. Onye ayịyọ, onye na-enye enye. Onye na-enye enye. Kedu ị na-ayọ n'ụwa a na-adọrọ na be nna gị? O ikuku, o mmiri ozuzo anaghị ezo. Kedu ihe kọlọgo bụ nature? Kedu nature ọkọlọ gị? Ị chọrọ inwe ego ka ị gbaa benz patronize onye ọcha just ị chọrọ ịdash onye ọcha ego ekpere niile na-ekpere Jesus na nke dash onye ọcha ego ka dash white people ego inweta ego dash ya 50 million iburu benz inweta 1 point something million were eje golu phone a inweta 500 naira ije golu nke a inweta 1000 ije patronize onye ọcha inwe stamp na office gị inwe stapler Jesus emegoro gị ihe niile maka na ị na-patronize onye ọcha iburuzie ya n'isi ebunyele gị sacrament onye ọcha alụrụ o ji achụ ụbịam na benni ịma na production of sacrament wepụrụ ụbịam na benni ebunyele gị ya na-aga ụlọ gị isi ana n'ikpere ana ka anyị na-etiri sacrament dị nsọ udo na ọganiru ana-afụ anwụrụ ọkụ anafa anwụrụ ọkụ bụ na direction mgbe ahụ anafa anwụrụ ọkụ onye ọja bido ọja akwa ihe arịrị ihe 419 enwere ọgwụ dị na 419 is all about how you package it enweghị ọgwụ dị na 419
no packaging ha package enyi onye oje bido oje oh reposi ndara balabalaba oye kandoro bosi na bobo achicha na achicha oh Nwachukwu kedi ya na-echugola kọsara ya Jesu ị na-akọsara ya onye ọcha ji production ya wepụ obiam na bia na China onye ọja na-egbu ọjị ma na-akwụ ya ụgwọ after the program onye iche na ndị na-akụ instrument na adoration bụ free they are well paid and ha ga-alụ ọrụ ọfụma ha lụrụ ọrụ ọfụma ha echenji ya and nobody want to lose his or her job a na-egburu gị ọja bunyere gị ayọ n'elu nwa Afrịka kpọọ isi a na nye ihe akpụrụ akpụ from obodo oyibo nke a bụ foreign mana Ikenga Benna ga-abụrụ local mba ọrụ ndị ụka ike asị na mmemme ihe ọjọọ mba ọrụ n'ike unu asị na mmemme ihe ọjọọ ebunyere gị ha kpa iti mkpa bụ onye Anambra steeti ebunyere ihe ha kpara akpa osekpụla na mechie anya na-ayọ amara kapala ị na-ayọ ọ ga nweta gị mgbu ha gị isi na ịbụrụ mmadụ Bishọp na Sogochi nweta gị mgbu ha gị isi na ịdịrọ mma izo onye Igbo ihere eme sekpụla na mechie anya ebunye osisi enu ị na-aga ụlọ osisi egwu osisi gọzie gị jee ebe na-arụ sakramenti a na China ọkpa ka a na-agbụ ya jee ebe na-eri ya na Ọnịcha fada ji gị ya na Ọnịcha chọba nke awara awa ịma na ụfọdụ n'ime ha na-awa na kọntena nwee ndị na-eji spagulu edozi sakramenti were spagulu dozie anya otezi nwere onwe ya na ihe iji spagulu jide gị chọọ ka ọ bịa jide gị ka ị na-agụrụ jigide onye enweghị Jizọs jigide mana spagulu ka eji jide ebe ọ wara awa ịma niile edere mere gị ebere sakramenti gị wara were spagulu tụọ ya were aja metụ ya siile anya nụ o siile ka ọ ghara ịdakapụ na ijeze na-agụrụ sakramenti a jigide m ọ gasị isi unu kpewere Jizọs nwere ihe unu pasta gwa m ihe pasta ọzọ onye nwa Jizọs na-abụrụ ogbugbu Fulani nweta gị gbuo gị accident left and right pastors a na-ego private jet ndị fada na-ego moto gwa m fada na-enwere unu enu na village ma nke be anyị chiri mbọsa gwa m fada na-enwere unu enu na village ha gwa m reverend fada na-enwere unu enu ihe akụ nke ụwa bụ ihe efu gwa m fada rụrụ ụlọ ana na be nna gị na-abụrụ na enu gwa m fada rụrụ ụlọ ana na be nna gị Jizọs na-eme onye ngwụlọ gaba ije nwere onye agụrụ dala ngwụlọ gara ije na nka niile nwebeghị onye gara ije ifitedunu niile ihe ka na-ezuzu na-eso ndị ala a na-ebunyere gị sakramenti achịcha na enu achịcha Nwachukwu kpesara ya mkpa gị Nwachukwu mgbe anyị na-ekpesara ya mkpa gị ka Tinubu na ndị otu ya na-ebe ego na UK ego kwesịrị iji rapụ Tinubu papa gị Tinubu has the final say in your life as a Nigerian able today true of us Tinubu si ya anwụta enwụta the present God afọ anya na Nigeria na-abụ gịnị Tinubu si ya anwụ today enwụọ today Obasanjo kwuru ya na Bayelsa ọbịa na mmezu jide one community na Bayelsa wipụ onwe ife men egburu agụ iro nsi gọọmenti gburu ya onwe ife men egburu so many people during the war onwe ife men man has the final say oh yeah ka ndị ọcha mere understand they hold man accountability of their progress and downfall ha jidesie mmadụ ike jide gọọmenti aka ike jide their leaders aka mana onye ji gebe a bụ Jizọs jigide m onye nweghị Jizọs jigide m onye nweghị Jizọs jigide ọ gị dago ịdalụ gan ịdabeghị ibi n'ọchịchịrị nwere ọkụ o solo onye China gị ga-egolodobe ebe gị mmiri zụọ ma nchaji ị nọ n'ọchịchịrị ndị eriri ese na ịdago gwa m ihe mee na ịdabeghị since Ezeaku na-preach ya si iyi ka ị na-akpọ m ebe ịpụta esi onye ala mana ana m agwa gị na-enye gị fact mkpọ ogo onye nzuzu ngwa gị emere iji dị nzuzu ngwa gị na ịdị nzuzu ngwa gị na ibelive na Jizọs mere onye ngwụrọ ọgara ije mana village gị niile today na onwe onye ngwụrọ ọgara ije efu the reason ji si gị na ịdị nzuzu na gị nwa bịara ebe akpọ m onye nzuzu nye m the fact anti gọọmenti ji dị nzuzu n'okwu ahụ mkpụrụ kịta ị kwesịrị ịbụ isi Mathias bụ onye nzuzu na enye nwanne m nwoke mụrụ nwa na bag na mbọsa nwa ya dara ngwụrọ
mana ka m kpọrọ ejesi ekpere TB Joshua nata ojebe ije if ni prove I'm wrong otu mana ndị nzuzu mana ị nwere any evidence to back your lies unu bụ ụmụnne m isi mmeche ọnụ more on we love themselves ka tụba ego ka na-agwa ndị ọya na ọkụ Jizọs kpọrọ m na ọkọlụ gị nwazakwa dị kọl onye ibe nke a nne m abụrụ kọl mba nke a na-eme gị ọbụrụ kọl ada akpọ m ụdị oku a ọ bụrụ Chukwu kpọrọ m oku nke Chukwu kpọrọ m bụ Igbo love themselves one love weta 500 jee gbuo onye fibroid then tụwara onye fibroid ọzọ na Jizọs ya agwụ ya ọnwụọ eyetago nke a bụ okwu Chukwu kpọrọ m ọkụ ya na kedu nke gị nwa 21st century nyere onye ọcha onweghị ekpere what God cannot do does not exist. What God cannot do does not exist. Ekpere akpọ hip otu a ma eme ma ndị Afrịka ma nwere na-eme ha n'isi ndị nwa na-eme what God cannot do does not exist. Ma akwụkwọ bụ ihe ha na-ehipụ akwụkwọ dakpotekwogodo so n'ebe a ehipụ akwụkwọ just weta fi otu a hipụ akwụkwọ ihe ozi ya na-anụzi bụ kabash take it, receive it, alabasio, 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 yeah, Allah, speak into your problem, yeah, command, receive authority, receive authority again, authority nisi soludo, onye halakeo. Je Korea je na government house na soludo, ka ndị na-eche soludo wolo tari pia bagi mmiri kewalo okpono na mba. In a receive authority. Receive authority nisi governor state again. The government house. Well authority is in government house. Apia nyulo ganya na mana mabreza. Working authority. I am working authority is in a government house. The government and ezu. Chena ha bugene enwero sense. The government na ndị isuki chena na ha na ezuzu. Ha brain ki ka ha ji we na anwu gari. Ke government house ya biti isi ke de yare fa more tank. Enwelo government house no na Igbo gida the first thing ga afu n'iru government house aba more tank authority mana gị nwa bụ nwa mba nshi feed go with okwasi obia adịghị mma ị na-enwe anwụrị working authority I am working authority amen na ene gị na work authority ijego ndị nke si na-agwọ ọgwụ ke were akwara edi kechielu gị etinye ntụ na ya si gị jebe na ọgwụ egbe na agba gị n'ọma mbọ ga-dego kpaiyu apịa gị ekọdọ gị ntutu ana m agwa gị awa na mmadụ ịma nna agwa gị ije na nwanne adaezo pụta weta ọgwụ ahụ ije gwọta me na mgba gị eke n'ọma mba bịa ka ije police station ede ya ede bịa ka m mee ka gọọmenti sponsor ọnya because ọ bụ na ọ dịrị government supposed to sponsor it onye na-ebe anaghị ha asị m na ọ dịrị mana agbanụbeghị ya eke n'ọfụrụ a na-egbuchichi unu ọgwụ egbe niile a na-enye ụmụba anyị ebe a bụ ọ na-eme ha aka obi jee ebe ha ekwesịrị ije ha jechezie ya bata nata free inyete na-egwu asị gị na n'ibu ike na alụ ọ gaghị bịa were ya nu ọkwa na-enu ya enu ma ọ kanye ya akanye bịa ka dụọ eke ma onye elu eke na Russia lụchara ya jekwa ụdọ n'ebe a na-awọri gị ụfọdụ n'ime na-agbagbuo onye ụfọdụ ndị ori ifu ha agbagbuo some of them ife ọgwụ ha nya n'ukwu eke enweta gị nwanne ọdọ gị ntotu eke enweta gị pam you will be teared into pieces eke enweta gị you will be into pieces. Onye ori no Elijah Enugu si na-agbara ya eke no Bible mepe ị na-agwa ụmụ bingo Bible mepe wee wọrụ mgbọ